n'ọkwa n'ube ndị ntọrị mmadụ dị ife anụnwa ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme na Nkpor na Anambra steeti na ụnụ ahụrụ na-afụ ebe a ka a na-akọwa na onye nwe ya bụ Fabros na ife ọ na-alụkwa n'obu ntọrị mmadụ. Hei, unu ya abịa ka unu fụ ma okwu agwụ o nwere n'ime ụnụ anụnwa amaghị na ebe ọ na-agba ndị ọtọ tara ndụ ka ogene ka okwu agwụ o ji eje na-ana. Ọ bụrụkwanụ mbọ ka ọ na-agba n'ọkwanụ ntọrị mmadụ ka ọ na-emewo na-egodu na onye nwe nnukwute ụnụ anụnwa ụnụ na-afụ ebe a onye fụgharị oche na ego ọ kpatara onwe ya ọ na-abụ nọ ntọrị mmadụ ka ọ na-atọ wee lụta ụna ka ọ na-abụ na ọlụtagwo ụna bifo ọtọrọba ndị mmadụ. Bịakwanụ ka unu nụrụ ka nya bụ ife si wee mee wee nụkwa n'ife ndị na-esi ife onyonyo anụnwa ife fakọrọ ebe a na-awakporo nwoke anụnwa on Sunday bụ April 2026 na-akpọpụtalụ mmadụ 4 n'ime ebe anụnwa ndị nya bụ Fabros na ndị otu ya toje na-akpọpụtalụ fa na onye nke chịpụtaziri fa ọkpa n'ilo eji wee jide fa abụ na fa atoje MD of Crown Hospital na fa atoje nya bụ nwoke on Tuesday evening na afa nya bụ nwoke bụkwanụ Edwin wee devie ebe anụnwa ike na-akpọbagwa nwoke nya gwa ndebefa fa butelu fa milion na bilion. Ọ dị ka ndebefa ajezi n'aka ndị ọrụ sekuriti wee je nyefe nọmba ọrụ ndị nche ndị Anambra steeti ike na-atara akezedi nọmba wee na-achọpụta n'ọnụ ụlọ anụnwa bụ ebe nya bụ nwoke atọjenụ wee wakpofe ebe anụnwa a sịkwa ọ na-akpọpụta nwoke mmadụ na-enwekwa ife merie witi mmadụ 3 ndị ọzọ anapụta afa n'aka o wee bụrụ mmadụ 4. Hei, na Anambra steeti ka ndị aka na-eme ụdị ife ime ọfịa ụnụ na-afụ ebe a bụ azụ nya bụ ụnụ a sị na ife juru ebe a bụ igwe ndị mmadụ fa na-eji ezukọtị nya ndị a na-ebu igwe nọọ igwe juru ime ọfịa. Biko nụ ndị ọrụ nche na-enekwa na ime ọfịa anụnwa ọfụma ka ọ wee makwa na ọta ayọ nwa bụ ife dị ya ọpụbụ na ime ọfịa bụ ebe fa na-enyi ndị mmadụ ike onwe ndị nwụnahụ fa n'aka fa kere ụdọ n'aka ọfa nwụnahụ fa maọbụ ndị ndebefe enwetaghị ego fa gbawuo fafa nyiefe ebe ahụ maọbụ ndị ahụ adịghị ya ma na ahụ adụ onye nwa ka ọ na-ahụ adịghị ya ekechikọọ ya aka kechikọọ ya ọkpa kechikọọ ya ọnụ ike ọ bụla onye nwere ọgwụ ọ na-aṅụ everyday ahịa ajụ ya ka ama na onwe nke ọ na-aya ike onye ahụ nwụnahụ fa jee na nya bụ ọfịa gbuo ana nyie onye ahụ ebe ahụ tijekwa kpọta ndị na-enyo ana ka enyochakwa anya bụ ana ọfụma. Hei, bịakwanụ ka unu gelụ n'ọkwọ na Nkpor ka nke a mere unu kekwa unu ekporu unu eje nacha aka ọrụ were na ịtọ mmadụ ibe unu merụ aka ọrụ na ọmarịcha ụnụ mmadụ rụ iche na ezigbo mmadụ ihe ama na onye oshi brodo onye oshi n'abalị brodo onye oshi n'ehihie brodo onye oshi n'ụtụtụ ibia pụta ụtụfe jewe ọrụ nyanwa adọ na-eche ka ndị ahụ rụcha ka o jee burufa ka ọ natị afa nke fa lụta n'elu nnukwu ụlọ mmadụ lụta ka na-eme ntọrị mmadụ tụfịa kwuo na ka o si gbatakwuru kịta na ndị ọrụ nche amụnyego unu anụnwa ọkụ ọdụ ka emechaa fa eburuzie katapila fa wee bịa kurie ya dịka iwu Anambra steeti si wee do. Hei Chimo, hey Jesus, Fabros ihe metara akpalago gị ịrụghị arụ obodo a ebe a na-ekinapụ ndị mmadụ ọchịgodi na-ekinapụ ndị mmadụ wechaa machiri ala ebe a eziokwu ọchịgodi onye ihe ọjọọ na ka ọ na-adị o nwere ike a na-agwa ya were nwe ya aba ya na-agbagharị na-agbago ọkụ ebiri agbago ọkụ kinapụ nwoke Crown Hospital bịa dọmpụ ya ebe a ga gosi na ebe a dọmpụrụ ya ebe ebe a na-afịa enwechachara na ebe a ngosi na ebe ọ na-adọmpụ ndị mmadụ. Ịma na ọ kidnapping ka a na-eme ihe a na shiran ya dị ya unu shiran ebe a ihe a dị a shiran ekinapụ ọsọ 500 million kwefere ebe ọ dị ya 500 million na ihe ya bụ ọya ka ọ na so ebutezie ndị mmadụ ebe a ka a na-adọ mpụ ndị mmadụ ebe a ka a na-adọ mpụ ndị mmadụ kwefere ya onye a na-afụ ọhịa anya adọ mpụ onye ebe ị na-ọjọọ na mmiri na-afụzi ọhịa rọdụ paakị ebe ahụ jide rọdụ na paakị ezulu rọdụ niile a na-ezu n'ime abụọ ebe a niile rọdụ niile a na-ezu ọya nwa na-ezu niile ebe a ka a na-adọmpụ ndị mmadụ ebe anyị afụgoro kinapụ adọmpụ ebe
eziokwu